ọhaneze geenụ ntị. Onye ji maka eme vidio a bụ a na-akpọ gị na asị nọ Ezeobi ka na-akpọ Arusi bụ ka na-akpọ ya gịnị nwoke zoni nwere ọgwụ egbuzina unu edestroyz n'Igbo land imezina ụmụazị initiate n'ọkọt egwu ọgwụ abụrụ omenala oke ite abụrụ omenala oke ite bụ amoosu oke ite bụ ọgwụ oke ite bụ ọgwụ ego oke ite abụrụ omenala ihe nji ekwu ife a na-esi na ọ bụrụ na ise ndị mmụọ ọgụ na ọ bụrụ na ọ pụọ o gburu mmadụ ogbuo innocent person nna achara ndị gị 7 days ọmụ agbara Arinzechukwu Dibia ọkara mmadụ ọkara mmụọ ọ chadago mgbe ọ chadago nọ na mantị ma wee na-achara nji gị this is altar of justice wee na-asị Ezeobi ọ bụrụ na iwepụtaghị pa ọha ahụ 7 days ga ihere eme ego Ezeobi ọ bụrụ na iwepụtara that power 7 days imenwu ha anything ịmana ibe ewu I want to prove to you all today akwa agbọghọ ọsọ gwa ka na aya I want to prove to the world that all those things you're doing is nonsense. I have 7 powers, but I will challenge you with only power of Yahweh. Enwere 1.12 million angel power. Enwere Lion of Judah and enwere agụ na nwa power ọ na-eri ndị ọkọt. Enwere m ego na-agba ọkụ power. Eji m agba ndị amoosu ị na-eme n'ihi na amoosu meji ọkụ ihe egwu. Enwere m Chukwu ka Dibia mmụọ ka all the Dibia in the world power. Enwere m odegwu akata aka ọkụ na-eri mmụọ dike n'agha o tie etu a ọ na-agba mizail ịgba ọsọ ọgụ nọrọ ọpịa agụ jaja Arụsị so onye a na-enye gị n'ego Ezeobi gụtie ọnụ niile anyị na-eme n'ihi ese ndị dị mmụọ because eji eme abụ na unu edestroy chago ụmụazị na-efu n'ala Igbo ụmụazị mmadụ na-anwụ panda pawa ahụ mmadụ na ka iji ga sevu na Anambra steeti mmadụ fran onye ka ijigo da pawa ahụ ganye ha 7 days anyị nyere da 7 days count from today ọ bụrụ na ime nwe anything ịgbara na ibu idiot nke manụ dey come out ihe m nọ bụ I have sent to destroy the powers of send maka ndị arụsị maka ndị ọkọt maka ndị amoosu egbugo 100 and something witchcraft and ọkọt so ọ bụrụ na iferivu na inwe power aka ka anyị na-ama ana-ama agwọ ọgwụ anaghị n'ọkọt ebelive ndị si ịnọ n'ọkọt na ị nwere how many powers but Ezeobi enough is enough n'igo ịkpatara ego yesterday because na ndị Igbo amara ife ị na-egosi anyị moto because na ụmụaka Igbo amara ife ị na-egosi anyị moto because onye kidnap ego ya bụ unu na-eme oke ite ị na-egosi anyị because onye meta ego na Yahoo o buru bunye ego gosi anyị businessman imere oke ite ọnụụlọ hotel 1 person gosi anyị ofu onye na-anwa anwa iji ọgwụ na-azọpụta gosi anyị onye mere onye ure iji ọgwụ uri na-azọpụta ihe ure mebi ebisa ndị gbara ata ka ọpanda ị chọrọ ka ezebe ego ka ị bụrụzi odegwu ma gwa gị na ego abụrụ power. We tell you we have seen money, we rejected money because of power. So ọ bụ na maka power ịnwa anwa mpịagụ iburu ogbenye wute ego gị niile ahụ isiri na-eme nke ime ya ha bụrụ ịchọọ ịgba ya ochi mee nke mmụọ gị pụọ or you come back with this biko gbasaa na ozi ya ihe abụchara 7 days mmiri onwere onwere ka onye nwe the power to carry this because ihe na-awa n'Igbo ka anyị na-aga anyị chabụ na Anambra so but all those nonsense must stop. Ịwọchị efu na akwa na ekwuzi okwu mọchị na bego aka a na-aya na because if you akụrụ ozoro gị ebe akụrụ ofu mmụọ na-eme na ifere ọsọ ata na bego ọta ata na bego ọ bụrụ anyị nwa ka a na-eme n'ihi ego ne ka iji one man na ben where are you ihe anyị na-egosi moto na 2025 anwa adịkwago any kind of car you think of agbagoro njọ dachịkwana moto dacha people moto so ihe anyị na-eme na abụ ihe by we have done it so future na again adịrị anyị fụchago ma ọkọt the occult have offered me billions. Demons have offered me billions. I rejected it. Queen of heaven, have come and in spirit and physical to offer me billions to let people to be there. Where are you deceiving? Onye kinago. Onye ọbụla ma nke ọ na-emebu nke ọjọọ agwụpụ aka dị ya. Ime ha iti isi gị. A na-asụ nwoke na onye ga-eme na asị na mberede enyi dike mberede meta amara dike isi na ise ndị mmụọ ọgụ 7 days ọ bụ na o gburu mmadụ o gbuo innocent person so that innocent people have come to defend them. None of my innocent brother or sister onweghị innocent person ga-anwụ n'Igbo land rather you and your family will be wiped out. Onwere innocent person ga-anwụ n'Igbo land without your evil power. He said you and your family will be wiped out. It's a challenge. Ọ bụ n'ime nwe anything for now the world is watching. Ọ bụ n'ime nwe anything for now to next week Saturday
I'll prove to the world that he won't have wage. And the world power wage. In our morning, we're always at all was. They got settled was at all, but I'm a job with you. Brian Macan, see this altar. All even when anything. 7 days, I could hear my man at Chukwano. I'll prove it to you. Or more about Dibia. Have only one God, Yahweh, with his 7 powers, 1.12 million angels. It is about of me clear. Ejimo de work attack. Jide ego or fire, ego unabundamos. No matter how no matter how powerful you are, will destroy the power. You can see Ike. Try this now. I will seize my idol and seize here. I will seize the spirit. They will stop functioning. Now watch it. By January, I'm gonna try and see. I put it on. 2023. My year of grace and power. You pray the show. Come on, Vida, if you in a more kit in a never know kit a woman and able. Name and nobody initiate. Million will not attack. I support 1 million will nobody initiate in a Namaran kingdom because I shall wake up more. But only in Kanjo, Okita Kanjo. Omazin of Chanu or Bundo Kita. Omazin the Franny Bundo because I need the virgin. And what evidence of videos. For metal kit, I don't know with anyone I want. You never make a banket because you go to moto, Otobo, but what are your motor there? Who you help? Otobo, but what motor there? Never allow on the money, I see what you have a touch on. Never allow on the money, I see what you have a touch on. Go to the Gala, you know. On a control, why didn't me for Canada? So whatever they are, put the happy. I tell them, one day they will look at but again, and I send them money. Some of their boat, we need it, you know, keep an eye. But in a guinea book, okay, every time you to work, I will help you now to why was on that? Don't want to get your captain. I will for them. All fingers are not equal. I will for them. I was open as an annual. I will for them. When did you start seeing what? Okay, Caribbean. What can I keep? What can I keep? I don't know about that. I bought that. People are they destroy. Go Nigeria better for one. Nigeria. I attend government. I have no. I don't want to look at fellow. Women are business everywhere. So, but already my mother money record, 7 days. You work off. You work off 7 days. Who is 7 days? I knew this. You got a basic of the Sabu, one the same form. They don't know. They don't know. And what did you want? They don't know. Organic, I did not walk with me. No much. I don't much. I can't. No much. I can't. If they not got them, didn't make. Oh,
ọ sị na o nwere na ọ ga-eti gị ajụkwa efu mụnwa ga-etili gị Lion of Judah ọkụ na-eri agbalari amosu isi nye gị 7 days Ezeobi enyego gị 7 days ọmụa Arinzechukwu Dibia Prophet David Yahweh the angel of earth akara mmadụ karịa mmụọ. This is the most powerful altar in the world. Altar that came down from heaven, Holy Spirit Mountain Zion. So I believe Ezeobi 7 days. Arusi niile gather them. Ogwuru niile gather them. Mwa he na-send agagbo innocent people. Send it to come and try me. Omenwe ma attack and cool this altar. Ezeobi, I will come and be watching your car. I'll come and be throwing you to serve. But don't even know anything. Man, you are an idiot. You guys, we don't have any power. If you were able to deceive womas in a type of airport, and I 2 million, caught 1 to TDR on RNS, get everywhere. In our power. Power is not in the power. Power is a spiritual thing. Power is force. And I'm upon a more like missile, angel, Okaramado, Okaramu, Arinzechukwu Dibia. Warning to all those who kill the people. If government have failed to direct you people, if the government have failed to culture you people, God will disgrace you people. I feel also Ezeobi and the okay, if you people don't repent, God will punish you and your generation. It's a warning. This is a challenge because Basa knows here. Make sure no one this idiot and Ezeobi. Or I'm going to park remote. I'm going to park remote in a park. Oh, we got bottom one in Lagos. Let me tell you. Yes, motor in a park on 1 billion. Go and hide one side. I might have been a banana island, 1.something billion. So all those your camera, my hotel cannot buy land in Lagos. It didn't make noise. All those your muchi. We know they go, I have Lagos motor. But I will tell you, I have all those your motor, my everything in a park. It could not buy one land in banana island in Lagos. So go and hide. In a many job. Ndi jabo de na me na ha na wo. Ma ha meta ke na afo ha, putara no ne. Ono bo ska ndi bo bi de wo. Ndi Yoruba na-eme na ha na-agwọ ọgwụ no kere ebe ke ha meta ka na-afọ na Facebook na ebe noise because ama na ọgwụ nwere limit nkono bụ make up and down unu destroy gị Igbo land go everywhere onye gwọta ọgwụ abai kidnapping onye bata gwọta ọgwụ abai onye gwọta ọgwụ because you're giving them power you're making them to believe ha na-egbu some a na-egbu ụmụazị ụmụ innocent people because ị na-esa na ha ji power dị juga ha ba ha pụzi egbuo ha ndị egbu bụ aja. My own is to fight evil. My own is to save Igbo people. My own is to speak the truth. This is gospel of truth end time prophetic movement. Eziokwu bụ ndụ. Anyị bara eze azọ. Na-egbukwa egbu ịnọchi n'ụzọ. Agbara ofu n'ikiri. I have destroyed over 100,000 witchcraft and occultic people. Iburu onye is. Ije odido ifu ugwo. A sị na mberede enyi dike. Mberede meta ama dike. Ihe awa aka ka anyị mara. He's saying you 7 days. I'm giving you 7 days. You 14 days. Yes, come 7 days from now. You cannot be able to do anything. Even when anything, I will break this altar. This is a covenant of Yahweh. This altar came down. It's the most altar of justice, altar of fire. It's the highest, the strongest altar in the world, not enough in the whole world. 1.12 million angels. Oburile. You they pray the show. Ezeobi go say your phone you no go na beg warrior. Go say your phone na one way zoptar. That business go say a charity. You go tell no matter what you your phone 100,000 man akro aka ya crap we don't need it. Tell them teach the Igbo boys how to be strong. Tell them how to go and hustle. Stop all those crap. Making boys lazy. Onye mechazie zuru ego mecha okite ofuzi ọ ga-eme. Ọ gagbuo mmadụ, ọ ga make kidnapping. Ana akro aka. Ine mo okite. Ine mo okay mmiri na-eme edu akomiri agbukwa ego there. Who told you that is an Igbo tradition? Are you talking to fake? I know you go fake. If you are abo for you, I'll go get who is your father? Who is your father? I'll go get a kid. Go and sit down. I said, only job why they make noise. Only the power and they make noise. They don't know me before. All because of no keep the kids, madam. And to prove to you, if I but also, only I will confirm it. Anything. When it I will seize, I crush his own destiny. Ezeobi, even when it I will crush all your demons, they will stop working.
It's a promise. I'll tell you. If you try me, I will seize all your money and I will seize here. I will say roll. If they pray, if they show. Arinzechukwu Dibia. One in the Chukwu Dibia. If they pray, they show. Fear not. Chukwu Dibia, fear not. Zion, fear not. Anya hika. We are more than them. They already using intimidation and the mouth to put fear into people. You know, they will have trick. They know they have nothing. As an uncle and Abuja that tap. Any person why is your man why rota? Why did I rota? But they rota, but do tell you. Also, the more but do also, I talk about the one. Why is that we can image all game after this challenge now? Ezeobi cannot make math again because that's more hojemono message. Maybe. 2023 will be terrible. Share the telecast. Basa Nozia. You pray the show. You pray the show. Kambogore ugwa. Because one more na Yahweh na amaka. One more na Chukwu na amaka. Before I be the war, I'm going to watch out all secondly or when who do know. If I when key job will be at on, you wake up to on market. You wake and know when it, but you no, it's like I cannot use it to intimidate the people of Biafra. Biafra land is holy land. It's an Israel. It can't. Og one hour all in Israel. Come where is you? Og wake a roll in China. Oh, wake a roll. Other than me will maybe the og when wake a roll. Come where is you? Image. Yeah, I never papa. I'm sure all of you would fade away. All of you will fade away. I want to play music. I'm Wakwaha. Chukwu Dibia. Power. 1.12 million angel. Power. Eagle of fire. Okuneli Arusi. Power. Lion of Judah. Nago na Nwago. Power. There is no court. 7 powers. But I'm using only one for you. Holy Spirit. Holy Spirit can be used. Only the Holy Spirit can be used. Even if you say like as it is, 1.7 angel. That's a 2 angel. Angel na walk. He had a natural and go back. He confirm it. They pray the show. Jesus anafanya Arinzechukwu wonder Enge David Yahweh Okuna washa Ayana Children of God, fear not. Fear no, Dibia. Fear no, keep the Dibia. Here I may have an apple to their power. I told you, this is 1 hour 30 day fasting and prayer. Before the end of this year, you know how 2 to 3, 5 years, all of them will disappear in Igbo land.
Forget the show. Forget the money. When the money comes, car is not achievement. I care less or not what you believe you have. But I have seen a billionaire become poor today. And I have seen a poor man become a billionaire. All Chukwu na-emeze. Ọ bụrụ arụsị na-emeze. All Chukwu na-eme mmadụ ese. What is written is written. Power no be powder. Ịnọchie n'ụzọ ọgbara ifirikiri. Share the telecast. Ogbo ezi na ọ ga-join the battle. All of you that do okay, they can join those. All the Dibia in Anambra State that do evil can't stand the force of the Yahweh. They play the show. Ezeobi, so with any choice, I'm getting you get feel unique. I could tell you I cannot get more far more. And I walk by never making noise. N'ime Yahoo boy no mean say get same person na azụ ahịa na market. N'ime Yahoo boutique, ọ bụ ya bụ n'inwe say kara ndị na-azụ ahịa n'idu mata. N'ime Yahoo boutique, ọ bụ ya bụ n'ịma ife kara ndị ji nwa ya eme ego na electromas. O ndị na-ata afọ every day. They believe in the money, they're making small. You're putting those people now to start doing all cut. You're making them to feel inferior. Because here na kuna be na cause problem up and down. Ina mo fo nya go mmadu buru moto. Oburu moto ndị enye nwoke acha ajoke ka asa no kita ha join. Everybody join it. Ina ebe na ekwenye samari na join ya. Ọkọtụ nke nọ na akọtụ nke gị na akwara na karịrị. Ihe abụ iru na ebo Indian caution. Free mercy. Oboni bad fatalities. In a way, when I go about ọgwụ agbaka agwọ ọgwụ is a covenant. Ọgwụ abụrụ arụsị. Ihe na-eme abụrụ arụsị. O nwere arụsị na-abịa a na-ekechi anything anybody. Ịchọ ị ga na agụrụ eridia. Ị ga na haba ga na ọgwụgwọ akpa akịja. Ifuru ga ebe ndị ọgwụ akpa akịja kechiri anything nego. Ndị agba ancient kingdom. Ifuru ga ebe kechiri anything nego na haba agụ. Ga dia. Go to the Igbo land. That's in Anambra there. Go there. You go to Ezeobi. If you get kitchen anything, so you want to kitchen nonsense. You get in about occult, witchcraft, wizard. That's why that's now. Let me tell you. You can say, oh, we want just only one prayer. I get married. Ogasa. Ogure Yahweh is. Mando Karaba Mechalife. About for Queen of Heaven. Monday Bakatri. Muna Queen of Heaven no child. Mecha ife mgbu almost 100,000 demons. Ọbụrụ mmadụ nkịtị nọ n'ụwa. Nwanne anyị abịaghị ebe egwu. Ife iro na-ekwado ọfụma. Ịpụta. Challenge 7 days. Esi 7 days igbo onye ahụ. Ọ bụ na ise ndị please aka gbude anybody na Igbo. Eka gbude bịa were nwa ha bịa tara ya David Yahweh. Ọ bụ na ọrụ nwa ọrụ. Mara ọ bụ ndị godo ma ebe a. +234 903 222 6076. +234 903 222 6076. Those matter from Anambra State. God bless you. I love you. I pray for all my sons and daughters. I pray for all my Igbo people, brothers and sisters. No demon will kill you. Okay, attack I said remember cannot kill you. I return it back to sender. The matter of Jesus. Because Bible said Dibia was also Dibia. Mberede ke damadike. Mberede megene edike. Onye sno ka ile Chukwu ya pụta ọmụ abụ Chukwu ka Dibia agbondo ya. Chukwu ka Dibia nyego. Chukariba not Nike, Chukariba and everything. Without God, that your idol cannot work. Try and see. Love you all. Shalom.